Ndị be anyị ụtụtụ ọma nọ nke onye chiri ya zelu, ekenekwa m unu kene ife na-emelu unu ife. N'akụkọ mbụbịa tata bụ akụkọ ihe mere oge ochie, oge nke ndị nna nna anyị ha, maka na ụfọdụ ndị ga-asị na mgbe ochie ahụ na ọ ka mma. Ụmụnne m, ọtụtụ ihe mere n'oge ochie dịkwa mma, ọtụtụ adịghịkwa mma, maka na ọ bụrụ na anyị na-eme ihe ahụ mere n'oge ochie na aka na-eme ya n'ụwa kịta, echeghịkwa m na ọ kara ịdị n'aha anyị na-ahụ mfe. Anyị kakwara ịdị na-agbakere ya na ịchụ otu anyị ga-esi wee mee anyị kwụsị ya, maka na n'oge ochie ahụ a na-ekwu maka ya na onye nwụọ bụrụ onye na-eme omenala, bụrụ onye so na ihe na-eme n'obi, bụrụ onye ma anya omenala ọfụma, na enwere ihe a na-akpọ ịgwa aka ndị be anyị na-adị na-eme. Abụ m onye Enugu, o nwere ihe a na-akpọ ịgwa aka ndị be anyị na-adị na-eme. Ịgwa aka ahụ bụ ọ dị dịka ihe a na-akpọ ịkara mmadụ ụka n'usoro omenala. Ịgwa aka ahụ bụrụ na adọnye onye ahụ na-akpata egbute adọsa ya n'ala, dịka usoro omenala si dị, agwawa ya aka. Na kịta na a na-emezi ịgwa aka, mana a na-eme ya ka o si ga-adịrị onye ukwu mma, dịrị onye nta mma. N'ịgwa aka nke kịta, a na-eji, ọ bụrụ na ebune ka onye ahụ nwere, ọkpọfụta were ebune ahụ merie ya ịgwa aka. Ọ bụrụ na o nweghị, egbute osisi gbudo n'ala, egbubie osisi ahụ, o sokwa n'ịgwa aka. Mana ọ bụrụ oge ochie ahụ ndị be anyị na-ekwu, n'oge gboo ahụ, mmadụ ka eji eme ya. Mmadụ nwụọ, eje chọwa ebe a ga-ekwuta mmadụ, ebe a ga-atụta mmadụ, were ya gwụọ onye ahụ aka. Ewere ya akwụwa onye ahụ, eke onye ahụ agbụkwụ ya, egbubi onye ahụ onu, were ya gwa onye nwụrụ anwụ aka. Ọkụ unu wee fụ na mgbe ochie, ihe ụfọdụ mere na mgbe ochie, eziokwu bụ na alụlanị dị mgbe ochie, alụlanị dịkwa na oge anyị kịta. Mana ị na-enecha ihe mere mgbe ochie ahụ, nene ihe na-eme kịta, ịfụ na ihe na-eme kịta dịkwa mma. Maka na onye nwụọ, akwara akwa ọfụ yi ya donye ya n'ala. Ọ bụrụ onye omenala nwụrụ, akwakwara akwa ọfụ yi ya, buru akwụkwọ ndụ gwa ya aka, ọ gawa, so ya wee soro gawa, na nke a bụrụ onye nwụọ mmadụ anwụsi ya. So na ọ bụ ihe ga-adị mma na a na-ekwukwa ihe mere oge ochie, a na-ekwu ihe mere oge ochie dị mma, a na-ekwukwe nke mere na-emekwa na agbụ anyị adị mma, kwukwa nke mere oge ochie ahụ na-adịghị mma. Maka na echeghị m na ọ bụrụ na n'ụdị gọọmenti anyị nọ na ya n'oge dị ugbu a, echeghị m na ọ bụrụ na a ka na-eme ihe ahụ, na ọ ga-adị ndị ọchịchị anyị mma n'obi. Maka na ihe ọhụrụ bata, ekpofuo nke ochie. So na ọ bụ ya mere ọtụtụ ndị na-adị na-ajụ na na-adị na-asị na ọ kakwa mma na a na-achịrị na mgbe ochie ahụ, wee na-asị na ọ bụrụ na ị nọ na mgbe ochie, ị nwụọ ewere mmadụ gwa gị aka, ma ọ bụ mmadụ nwụọ abịa tọrọ gị wee gwa onye ahụ aka, ọ ga-adị mma? Ekenekwa m unu ụmụ Igbo, ndị ihe ọma na-adị mma, ekene m unu nke onye chiri ya zelu. Daalụ.